nwaanyị ya na di m na-akwụ si na m enwero right ịchụpụ ya n'ụlọ di m. Ya fụlụ dis guy like anya nnọọ fada bụ kwụba kwụọ ọsị na ọ ga-anụ ya. Ya wee kwelụ wee sị anya biko ya chọkwa onye ọbụla ga-agbawa ya obi na marriage n'ihe a na-afụ na marriage kịta na ike gwụkwa. The man promise enyesi a na nsogbu adọrọ ya nọbịa ya wee kwalụ wee nụba dis guy. Mana ka ya bata na ya mara na ọlụbugo nwaanyị ọzọ maka na ọ gwara ya mgbe ya maala ike kwụla ọtọ gwu ya ya gbu ya nkịtị na-eche ma ọ ga-agwụ ya ịghọtago one day ka o mepee ọnụ gwu ya na ọ gwara ya fabie ya tụọ ime nke izizi mụọ nwa. Ka a mụsịalụ nwa dis guy wee bido ndị ụmụ agbọghọbịa ya na ya na-abọ na-akwụ wee bido chọtabịa ya n'ụlọ yọta na ya wee nọlụ wọnda ofuke wee bịa ya wee sị ama ifela ọ na-emekwe gị ịmara na ọbe nwoke nụrụ nwaanyị ka ị na-abata ka isi ebe a pụọ na ọ bụrụ na ị pụrụ na ihe a ga-eme gị ama ndọsị mma. The girl sị ya na o nwere right ịchụpụ ya n'ụlọ na ọsọsọ die bụ onye nwee right maka na ọ dị emeli invite ọ ka na-ekwunye wee baa n'ụlọ jee yite trouser wee pụta ọbụna the girl ejewegolu di ya wee bata wee chaji ya wee babali ya si ya na o nwere right ịchụ guest ya ma ha bịa ya wee sị ya na ọ bụrụ guest gị na enyi gị nwaanyị andị na ya ma ịghọta na osi even at that na o nwere right. Ya wee sị ya na ya mara na ọnụbugo nwaanyị izizi nwaanyị wee ghara ya jewere ya mara nọọ nzuzu a ka ọ na-ezuzu nwaanyị ji wee hapụ ya ịghọta ọ na-ezi ya ezo. Ọ sị m ọkwa n'ahụ ihe a ka a gwasị die si ya na ya agwa gị ya try kwana ya next time. Ya wee sị ya na bọsị ọzọ da gel ga-abata bie ya ga-etie ife fana abọnya si ya isi ịmago onu jawela na ihe anụnwa melụ na Sọnde maka na ọ na Satọde ka the girl bịara na ya chụọ anya ịghọta na mgbe di eji wee jesie bata n'abalị ọbụna fan abago o wee lue chie niile fana abọ wee nyọba dị anya nyọsịa. O wee lukwe next Satọde this girl jekwelu tụgharịla ọkpa bata be die ozugbo ya fere ya ka ọ na-abịanye je kwado the girl wee batanya wee kụ ya n'ife a mee the girl adọsara mma wele aka dọsịsịa isi oke n'isi akwana ya this girl wee je kpọọ ọnụ di ya wee gwaba di ya wee bata leta wee ligolie fada abụọ wee bido wee baba fada abụọ na-ewenye unu ya na-ewenye ọ na-ewenye unu ya na-ewenye ọ na-anya isi na anya anyakwa isi nke akwana ya di wee sị ya na anyele 24 hours ka o si bie pụọ na ya ga-agwa ya na ọnya nwa bụ nwoke na o tirekwu ya ife o ya sị ya na nsogbu adọrọ ya wee je tụtụkọ ihe kpọrọ ụmụaka ya na-abụ ụna be nne ya sọkwana ya ya wee nalụ obe nne ya ịgbagolu na mgbe ihe a mere na ndị enyi ya gbapụtachara na ndị agbata obi fụchara ihe mere na ndị mmadụ wee bido wee kwube wee welu die wee kụba asịrị sị na ihe a chụrụ nwaanyị nke izizi ọ bụghị atago na a na-ekwu na dile dị nọ mgbe fada aba mba vidio etinye dịtịn na iru akwụkwọ ndị mmadụ wee na-adụ ya a na-ekwu ndị frens nya anwa wee chebuzelu the girl n'ụzọ onye fụ ya ọ na-akwụ ya sị ya iwe nọgide ifela ada eme gị ji gbasa marriage mmadụ ịgbago ndị mmadụ bido gwaba the girl okwu the girl dutu ọnụ ndị mmadụ na-akpa ya ma ihe a na-agwa ya ma iru akwụkwọ ewepụtara the girl wee mere ọsọ ọ bụghị ọtago wee gbafuo ya na di ya ada akwụsị di ya chọtakwa onye ọzọ ya na ya na-abọ na-akwụ after 2 months ịmagonu ka a na-agwa di okwu ma ndị befa everybody o wee bịa wee yọba si ya gbaghalị ya wee kpegide kpesie ya wee sị ha na ya ma na ọ na-achụ nwaanyị mụrụ ụmabụ ya nkịtị mana the girl ịbatazibie na nke a ama mme na nke a ama mme ọsọkwa anya bụrụ na ụkwụ na-egbu ya na ya ma nnọ ka nwaanyị ọzọ jelu bata bie ọsọ after all nọ na different ụfọdụ ụmụ nwoke nwere shame honestly chai izuzugide nnọọ izuzuri ezu etekwa obe gị hai ka nkọgodi ihe na-akọsi ọkwani ahụ wee kpesie ya wee gbaghalị ya wee dukwela ụmụaka wee chie etekwe fana abụọ wee bili ụna amakwa ife this man me o wee je wee goo ụlọ si na guest house wee obele ụlọ na o wee nwe obele ụlọ mapụtara ịgbagolu di wee je go dis ụlọ gosi enye wee renovate anya n'ihe ọ na-emezi bụ ọ gbasa ọlụ jebe ebe afọ ka ọ na-apazi ndị side chiki ewere eje ndị mmadụ wee gwa ya wee tie anya na mmiri ọ bụla eziokwu oluo that day na eluo ọ bụrụ na di na nwa agbọghọbịa na ebe afọ ya wee bido wee gwabi ya okwu
kwesị na ihe anyị na-eme nwere ebe ọ ga-eduje gị. Ịghọtago ya na ya na-agbabido baba ọsị ya ma ọkwa ya pụgoro ya n'ụlọ ọkwa ya pụgoro ya n'ụlọ nọ klayant ya nọ nke nwa na ọma kwụsịdike n'ihe ime okolobịa na ofutu na-egbu nwoke kọba nnọọ kọgide kọsịa ya si oke na nsogbu adọrọ ya kpọọ ndị be ha gwa ndị be ha na obidokwa ege o jezi gozie ụlọ si na guest house ya ebe ọ na-eduzi nwaanyị eje ọsị m nne ndị be ha wee sị ebe ọ da akpọ ọtazi n'ụlọ ya na-edo ụmụaka ya anya ma ọ ka na-ewetakwa ego nlili asị na ọ ka na-eweta ego ndị na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ ọsị m nne obi gbawa anya ka e kwụsịrị ife a ndị be ha gwasị anya okwu ọ dịzị ka ọ ka njọ na this man ada abatazi n'ụlọ na ihe ọ na-ekwuzi bụ na ya mere ebele ka na-abata n'ụlọ ọ na-afụ ya anya o wee nwee ike chalenjie ngwa ya nọzi alụnụ ka ọ fụ ihe a na-akpọ loneliness. Ọsị m nne this man kwụsịzi ịbata n'ụlọ o jezi ebe afọ ọlụcha ọlụ osikwa ebe afọ tighekwa ọlụ bịa bie kpokolo akwụ ya niile ndị be ha na-arị asị anya nọlụ ya wee gba nkịtị nọlụ ya ọ na-apagharịzi ụmụ nwaanyị ya mechalụ ebe ọ na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ ebe ọ na-eweta ego ndị ọ bụghị ghọtago ihe a ka a gbasara nkịtị ya ka a nọgidere arụ wee daalụ die ọsị m nne ịgbagolu onye nwoke na-apagharị nwaanyị ọ bụrụ na arụ daala ya achọba nwunye ịghọtago arụ dara anya achọba nwunye mgbafụ ka eji ama na ọ na-anụ nwaanyị mgbafụ ka eji ama na ọ mụtara ụmụaka ịghọtago ewee chọbara onye ga-enete die ka ebu die je ụlọọgwụ ya akpọ ya na fon ya sị na ya ma nje neti ọ mara ndị side chick afọ niile ọ na-ebugide faji enetebe ya kwa ịghọtago so mami a wee si vileji wee bịa wee netebe ya netesie nye oluka etritisiere ya n'ụlọọgwụ instead a ga-eburu ya ejebe guest house ha wee buru ya ebunete na the main house ka ya netebezie ya anya ya wesị ha na ya ma nnete na ya ma nnete kama ya ka ya na-abịa nne ya na ya ma nnete ọ mara ụmụ nwaanyị afọ ọ na-eje eli ibongie si ibongie enye ego edo ha eje agwa awantele eme ihe dị ama o ya jee ka ọ kpọrọ fakafa bịa netebe ya ndị mmadụ si na akpalakwụ bụ akpalakwụ emesikwa onye nwe isi akwa ebuli isi akwa ya na esoro na akpalakwụ bụ akpalakwụ onye nwe isi akwa ebuli isi akwa ya mba o na onye nwe isi akwụ nwekwe mkpụlakwụ nọ ifenya nọ ya kama ya ka ya naba di esi anya anana ọ bụgodo na ọma nne tie ya nọlụ na nsogbu adọrọ ọ sị na ihe na-ewu ya iwo bụ abalị ọ na-asụ ude na-eti mkpu na ịmagolo ka abịa nyeli ya aka ka ya mepeli ebele na ofu ebere adọrọ ya n'afọ na ya ada emedili ebele maka na ya ma akwa abalị ya bụ ebe dị na-akwụgharị apụ ma agbọghọbịa oluo kịta ka arụ adọrọ ya ọ bụrụ nyanwa ga-emetie maka na ndị sachiki maalụ mgbe eji enweta nwoke mgbe ọkwụ ọkpa na mgbe ọ na-enwe ego mgbe afọ kafa ji agba okilikili mana ọ bụrụ na onwe ife mee that man fachi gị ịkọ ịma mmanya onye nke ọ kpọrọ na fonu ma epike facha niile nọmba ha dị bizi ya wee nye ha kọndishọn na kọndishọn ya nyere ha bụ na di ga-eje lee that guest house na ọ ga-ele nye wele ego enye ọnya bụ ha Chineke ịghọtago na ọ bụrụ na o mere nke a na ya ama nnetie na ụmụrụ femekete ka ya netie na ya ama nnetie ya netesie nye arụdosi anya mma ka ochiekwa azụ na guest house je bụbu ụmụ nwaanyị na ya ama nne ndị mmadụ wee na-asị na ife akwụla achọka kedu nke bụ ibe ifọs nwoke ka o lee guest house ya maka na o ji ebughere ụmụ nwaanyị ka edobie nọọ kedu afọ ya ihe akụtara akụta anya sị ha na ya chọrọ so nwanne m kedu filo ọnya ji enetebe n'ihe maka na akpalakwụ bụ akpalakwụ ọ sị bụ na ya chọrọ ịma ma decision ya ọjọkazi ya ekwesịrị inete this man after all this n'eziokwu na ọ na-enye ya ego mana ụmụ ya ka ọ na-etrain yes because na ọkazi fọnyanwa ọ dị emetụzi aka kedu ife a ga-ejide netebe ya n'ọnụnọ ya nọ na the marriage because of ụmụ ya too if not for ụmụ ya anya aghalị ajakwala akwa ịghọtago na ndị befada abakwali ya mba because na agwali agwa mana ịgbago na ndị mmadụ na-ekwu na o kwesịrị inetie na nwunye na kịta na o netesi enye na ọ ga-echegeli na ọma njezi na ọghọtago na o mere nna na o melibie na ihe belivuru na ọghọtago na ya che na mgbe a na-abịa nne ya ka ọ ga-aghọta mana ọ ghọtara ịghọtago na ọnya ma ịnya ji wee sị ka amalife ndị mmadụ ilu ọnya ji enetebe nne ya ka ọnya hapụ ya ka ọ taa afụfụ dọọlụ nchi ya gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this woman aka iji ma ife ọ ga-eme ma nyekwasịalụ m aka tụsa ozi a ka ụlọ dị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.